Igbo ndị ọma ekele m unu ndị ọma ọ bụ Amarachi Atama Nwadịọra Mma, onye nke unu mụrụ amụ na-akwalite asụsụ Igbo, bụ onye na-ekene unu. A sị m na London, anọ m na London ebe m bịara ka m bịa soro ndị Igbo, ndị mụrụ mụ, ndị be anyị wee nọkọọ n'ọtụtụ mmemme ịkwalite asụsụ Igbo ha na-eme na ya bụ sọma. Abịara m ka m bịa sokworo wee nọkọrịta ya bụ ihe, sokọrịta asụsụ wee soro ha mekwa na-abụ Igbo bụ nke eji wee mara m wee jikwere ohere a wee na-akpọ mmadụ niile, ọkacha ndị nọ na Facebook wee anyị niile nọ ebe ahụ wee na-enwe obi aṅụrị ka unu pụta na mmemme nke ndị Igbo Conference na-akwadoro m nke a kpọrọ mgbede ọma. Mgbede anyị ga-anọkọrịta, anyị na Amarachi Atama ga-anọkọrịta ebe anyị ga-egosi ihe onyonyo Ogbunigwe nke na-egosi akụkọ na ụfụ anyị, ebe anyị ga-anọ wee kpọkọrịta egwu, gbagọrịta egwu, jụkọrịta ajụjụ, zakọrịta ajụjụ, ebe anyị ga-anọ wee nwee obi aṅụrị, ebe anyị ga-anọ wee mụpụta akụkọ. Ana m akpọ unu niile ka unu pụta n'igwe. Ị chọrọ ịbịa na anya na akara m ga-atinye n'ihe a, ya bụ link ebe ị ga-anọ wee binye aka regista dịka onye ga-abịa ka anyị nọkọ. Ọ bụ na London na 20th July. Ọ ga-abụ ihe mgbede na ụbọchị Satọde. Achọkwara na inwe ha ohere pụta ka anyị nọkọrịta ọnụ ka obi wee na-ada anyị mma. Mgbede ọma ebe anyị ga-anọ wee gosi Ogbunigwe na ọtụtụ ihe abụ na ọtụtụ ajụjụ na ihe ndị ọzọ anyị ga-eme. Ana m ene anyị ịhụ ọtụtụ n'ime unu ma ndị ihe na-eme dị ha mma ma ndị ihe na-eme adịrọ mma. Pụtanụ ka anyị kwukọrịta ya ụbọchị ahụ, ịjụ ajụjụ anyị aza. O nwere ike onwe ka m si emegharịta ọtụtụ ihe nke aghọtahụ anyị jụkọrịta ajụjụ. Ọkwa nke na-eme adịghị mma anyị ekwukọrịta ya ụbọchị ahụ. N'ọbụ Igbo ka anyị na-ekwu okwu ya, ịkwalite asụsụ Igbo gaa ruo n'ebe ọbụla ma ala Igbo ma mba ofesi. Dịka m nọ na mba ofesi kịta, ana m ekele unu niile. Nwadịọra Mma na-ekele unu site na London. Ekele unu ndị ọma ndewonu. Ana m ele anya unu ya bido kịta tinye aka ka regista. Ọzọkwa dịka ibe ya bụ jee na YouTube channel mụ binye aka dịka subscribe ka asụsụ Igbo na-eto, ya bụ na nke ndị ọzọ na-eto nke anyị akwụrụ n'azụ. Binye aka mee nọ subscribe, adeji ego eme ya. Binye aka ebe ahụ dị subscribe ka anyị wee na-eto. Ekele m unu, ndewonu.